chia nine. Amen, amen. FM Umuchu ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu sonyere na anyị. Ọ dị m otu aka isi wee na-anabatazi gị n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị na nke taata bụ Wednesday abalị 29 n'ime ọnwa nke isii bụ ọnwa June n'afọ 2022 ma bụrụkwazị Wednesday ikpeazụ n'ime ọnwa anyị nọ n'ime ya nọ n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị. Abụ m Chibuike Ọhazurume. Ọtụtụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bịara afịa na nke tata. Akwụkwọ akụkọ nke Vanguard, akwụkwọ akụkọ Daily Post, Daily Independent, ha karịrị akarị dịka m na-enetịpụ anya n'ikwu ome ntem imo dị ebe a. Akụkọ na-adabata na ha niile n'ikem n'ikem. Ka anyị were nke Daily Post wee malite maka na akụkọ na-adabata na-abụ akwụkwọ akụkọ ka ọ dị. Breaking ekwere mmadụ Senate to send delegation to London. Nsogbu ekwere mmadụ nọ n'ime ya ka ọ dị ugbu a n'ebubo na ọ chọrọ ịgụrụ umeju mmadụ. Ụlọ nzukọ Senate ga-ezijezi ndị omeiwu na London iji mata nke bụ nke. Ịbanyezie n'akwụkwọ akụkọ nke Daily Post ị ga-agụta ya. 2023, you've treated Wike badly. Go to him, appeal, Otom tells PDP. Ntụliaka elu afọ 2023, unu mere Wike ihe ọjọọ, jekwurunu ya, rịọnụ ya mgbaghara ka Otom gwara otu ndọrọndọrọ People's Democratic Party PDP. Ọ gbara elu n'akwụkwọ akụkọ nke Daily Post ịbanye ị ga-agụtazi ya nke ọma. 2023 presidency, NLC, TUC declare support for Peter Obi. Okwa onyeisiala afọ 2023. Otu ọrụ Nigeria Labour Congress nakwazi ogbo ha bụ Trade Union Congress TUC ekwugo hoha na ha kwa Mazi Peter. Ọ dị mma ịbanye ga-agụtazi nke ọma. Mass defection details of Buhari's meeting with aggrieved APC senators emerge. Ọpụpụ ndị omeiwu Senate chọrọ ịpụ n'otu ndọrọndọrọ APC agbago n'anwụ ihe ndị omeiwu a iwe juru n'obi na Buhari metara na nzukọ. Akụkọ na-akọ na ha ekwetago ichi azụ n'otu APC dịka ha na onyeisiala dalichachara ntị. Ịbanyezie n'akwụkwọ akụkọ nke Daily Post ị ga-agụta ya nke ọma. Ana m agbada akụkọ ka na-adabatawo. Breaking,
Ex-Kano Governor Shekarau defects to NMPC. Odi Makamewarias breaking. Ex-Kano Governor Shekarau defect to NMPP. Odi Manka wene kuna onye rụburu ọrụ dịka gọvanọ steeti Kano bụ Shekarau. O sigo n'otu ndọrọndọrọ ya pụọ wee banyezie n'otu ndọrọndọrọ NMPP. Ya bụ New Nigeria People's Party a ga-echeta na Shekarau nọbụ n'otu ndọrọndọrọ APC. Ma bụrụ otu ka m ga-esi wee gbadogodi ya na akwụkwọ akụkọ nke Daily Post. Ọ dị mma ma gị cheta na anyị hiri odo n'iru ọkwa Facebook ebe anyị ga-enweta anyị nke ọma. Anyị nọkwazi na YouTube epia Omega 101.7 FM. Ị ga-enweta anyị nke ọma live. Akwụkwọ akụkọ nke Vanguard wee bụrụ nke dahịpụrụ ka ọ dị ugbu a. 2023 presidency, PDP doesn't deserve Southeast vote, FCC. Ntụliaka elu afọ 2023. Otu ndọrọndọrọ PDP ekwesịghị ka ndị mpaghara ala Igbo tụnyere ha vootu ka ụlọọrụ Federal Character Commission FCC na-ekwu. Ọ dị mma ịbanyezi ị ga-agụta ya nke ọma ma bụrụ dịka ya bụ ụlọọrụ na-ahụ maka ya bụ ọnọdụ emere nwa ogwugwu emere nwa nyosi ike si wee na-ekwu ya bụ ụlọọrụ Federal Character Commission. Ọ na-ekwu hoha na otu ndọrọndọrọ PDP na okwesị ka ndị Igbo tụnyere ha vote. Buhari has shown his administration won't release Nnamdi Kanu. Buhari has shown his administration won't release Nnamdi Kanu. Buhari na-egosizi nnọọ na ọchịchị ya enwe ka o si wee na-amazi amụma ịtọhapụ Maazị Nnamdi Kanu. Nke a ka bụkwa akụkọ sitere n'akwụkwọ akụkọ nke Vanguard. N'otu akwụkwọ akụkọ nke Vanguard ka nke si wee dabata. Uzodimma blames Tinubu's certificate saga on INEC. Uzodimma wee na-atazi ụlọọrụ na-ahụ maka nhọpụta ọchịchị Independent National Electoral Commission OTAO maka ya bụ okwu gbasatara asambodo sikwa asambodo asịghị nke metụtara Tinubu dịka Uzodimma na-ekwu na ọ bụ ụlọọrụ INEC ka a ga-ejide maka ya bụ okwu na-agagharị ka ọ dị ugbu a. Ọ dị mma o. I want Biafra land to become peaceful, Nnamdi Kanu. I want Biafra land to become peaceful, Nnamdi Kanu. Achọrọ m ka enwee ọnọdụ ịdị jụụ, ọnọdụ udo na ndịda ala Biafra ka Nnamdi Kanu na-ayọ onye ukwu na onye nta. Ọ dị mma o. Akuko ka na-adapụta n'akwụkwọ akụkọ nke Vanguard. Naira constant exchanges at 421 to dollar. Nke a wee na-ekwu na ego Nigeria bụ naira ọ kakwụkwa ebe ọkwụ ka ọ dị n'ime izu ụka dịka na otu dọla nọzi na narị naira 421 421 naira. Ọ dị mma o. Anọzi m n'akwụkwọ akụkọ nke The Nation ka ọ dị ugbu a. Breaking, Senate begins a screening of ministerial nominees. Ụlọ nzukọ Senate amalitego inyocha ndị niile akpalitere maka ọkwa minista. Ịbanyezie na akwụkwọ akụkọ nke The Nation ị ga-agụta ya bụ akụkọ nke ọma. CJN's resignation won't stop probe of justice corruption allegation, says Senate. Kama ewere ya ọzọ. CJN's resignation won't stop probe of justice corruption allegation, says Senate. Arụkwaghịm ahụ nke onye ọkaikpe ukwu ala anyị gbara bụ Tanka Mohammed agaghị egbochi nnyocha a chọrọ inyocha ya.
n'ebubo mpụ na nrụrụ aka a na-ebo ya ka ụlọ nzukọ omeiwu sineti ala Nigeria na-ekwu ma bụrụkwazie akụkọ gbara elu na akwụkwọ akụkọ nke The Nation. Ọ dị mma. Several killed in Ebonyi community attack. Several killed in Ebonyi community attack. Ọtụtụ ndị mmadụ ka a na-ekwuo na egburu ha n'obodo ndị e nwere na Ebonyi steeti dịka ndị mwakpo banyere n'Abụ steeti. Akụkọ na-ekwu na obodo abụọ e nwere n'ọha ukwu local gọọmenti bụ ndị zutere ya bụ ajọ ọnọdụ nakwazi ajọ ọdachi dịka ndị amaghị ndị ha bụ dapụtara n'obodo ahụ wee kwasuo egbe n'ebe ndị mmadụ nọ. Akụkọ na-ekwukwazi na ọ bụ n'ihi ndọrọndọrọ oke ala nke dị n'etiti Ebonyi steeti nakwazi Benue steeti ka nke a ji wee na-eme. Ọ dị egwu a na-egbuzi mmadụ adịka ọkụkọ. Ana m asị Chineke ka biko mere ala anya bụ Naijiria ebere, mere ana Igbo, mere ụmụ mmadụ ebere. A woman arrested with explosives in Cross Rivers. Aka kparago otu nwaanyị onye bụ ihe mbigbo ogbunigwe na steeti Cross Rivers obeo. Dịka aka kpara ya bụ nwaanyị o wee na-ekwuo na ọ bụkwanụ di ya zijere ya bụ ajọ ọrụ. Abanyezie n'akwa coordination ka egote ya nke ọma. Ọ dị egwu why I didn't implement 2014 confab report, Jonathan. Ihe mere na etinyeghị m ya n'ọrụ bụ ihe niile emetara na nzukọ izugbe nke ụmụafọ ala Nigeria bịakọtara ọnụ wee mee n'afọ 2014. Ọ bụ aka chịburu ala Nigeria bụ Goodluck Jonathan bụ ya na-ekwu nke a. Ịbanyezie na akwụkwọ akụkọ nke The Nation, ị ga-agụta ya FJ hires lawyers to defend Ekweremadu. Gọọmenti etiti Nigeria egotago ọtụtụ igwe ndị ọkaiwu ije mba London wee nyere Ekweremadu aka na-ebubo ịhụrụ umeju mmadụ nke a na-ebu ya na mba ahụ. Ọ dị mma nke a bụ maka amụma ịmara ka a ga-esi wee kwụọ ya bụ nwaanyị okwuwara. Ọ dị mma, abanyela m n'akwụkwọ akụkọ nke Daily Sun ka ọ dị ugbu a. Don't take Igbo vote for granted, Joe Igbokwe tells APC. Don't take Igbo vote for granted, Joe Igbokwe tells APC. Ejikwana votu ndị Igbo wee gwurie egwu ka Joe Igbokwe gwara otu ndọrọndọrọ APC wee rịọzie ndị Igbo ndị nke nọ n'otu ndọrọndọrọ APC ka ha biko ka ha kwadokwazie APC. Ọ dị mma, ọ bụ Joe Igbokwe na-ekwu nke ahụ. Ịbanyezi ị ga-amata ihe mere ya bụ nwa amadi ji wee na-ekwu ya bụ okwu ka ọ dị ugbu a. No refinery is functional in Nigeria, NNPCDG. No refinery is functional in Nigeria, NNPCDG. Ọ dịghịkwanụ ụlọ nsipụta mmanụ refinery ọbụla nke na-arụ ọrụ na Nigeria, ka onye isi oche n'ụlọ ọrụ na-ahụ maka nsipụta mmanụ Nigerian National Petroleum Corporation NNPC na-ekwu. Ọ dị mma ịbanyezie ị ga-agụta ya nke ọma. Alleged conspiracy cultism. Federal lawmaker gets a 20 million naira bail. Nke a wee na-ekwu na dịka a na-ebo ya ebubo na aka ya dị na agwa omefu nakwazi nke otu nzuzo, otu onye omeiwu n'ụlọ nzukọ nnọchiteanya ala Nigeria
abụrụgo onye nke a dara nha ijeri naira nde naira 20 20 million naira dịka na ya na magodo nnọọ na be ya masịrịzi ebe anwa wee na-abịazi n'ụlọ ikpe. Ọ dị mma. Enweela akụkọ nke dabatara ebe a ka ọ dị ugbu a ma bụrụkwazị akụkọ na ụmụ akpata oyi na-arụ. Amaghị m ka m ga-esi wee gụpụta akụkọ a, mana aga m agụpụta na ya. Gunmen kill pregnant women, vigilante at Enugu drinking joint. Gunmen kill pregnant woman, vigilante at Enugu drinking joint. Nke a wee na-ekwuo na ndị ọpa egbe na ha agbagbugo otu nwaanyị dị ime nakwazi otu onye ọrụ nche vigilante na steeti Enugu ma bụrụ ebe a nọrọ wee na-aṅụ nkwụ. Ọ dị egwu. Defection: APC must not lose majority position in National Assembly. Buhari begs aggrieved senators. Dịka ọtụtụ ndị omeiwu na-ama amụma isi n'otu ndọrọndọrọ APC wee ripụ, onyeisiala anyị bụ President Muhammadu Buhari wee bido ikpere na abụọ na wee na-arịọzi ndị senators ndị a wee na-arịọzi ha ka ha gharakwa ịpụ maka na ọ bụrụ na nke a anwa wee mee na APC ga-etufu ya bụ ọnọdụ ọ nwere dịka ndị ọnụọgụ ha ka n'ụlọ nzukọ omeiwu Naijiria. Ọ dị mma. Anyị agụgo n'akwụkwọ akụkọ nke ọzọ na ya bụ arịrịọ abago ndị omeiwu a ntị. Vanguard ka m nọ n'ime ya ka ọ dị ugbu a. Akụkọ nke mbụ na mbụ na-adabata na akụkọ nke Vanguard. Northern Elders condemns Obasanjo on article, says he's a betrayer. Ndị okenye mgbago ugwu ala Nigeria akatọla okwu ahụ Obasanjo kwuru maka article wee na-ekwu na Obasanjo bụ onye na-agọnarị mmadụ. Ha na-ekwu hoha na Obasanjo bụ onye mere n'ihu kwampete n'azụ. Eje gụtazie nke ọma n'akwụkwọ akọ nke Vanguard. Ndị Igbo tackles Buhari over allegation that a secession group is involved in pipeline vandalism. Ndị Igbo niile akụsuola Buhari n'ebubo ọ na-ebo ndị na-akpọ oku ka ekewa Naijiria ma bụrụ ụmụafọ Biafra. N'ebubo ahụ onyeisiala na-ebo ha na aka ha dị na ntịpụsị okporo mmanụ a na-etipụsị na ndịda ala Naijiria. Ọ dị mma. Ebe anyị ga-agụta ya nke ọma dịka ụmụafọ Igbo na-ekwu na aka otu IPOB dị ọcha. Na IPOB anaghị akpọ aghara, IPOB bụ otu udo. Ebanyezi ga-agụta ya nke ọma. 2023, we need your support to ensure INEC is a truly independent, PDP tells UN. Anyị chọsịrị nkwado gị ike ka ọ dị ugbu a iji hụ na ụlọ ọrụ nhọpụta ọchịchị Independent National Electoral Commission INEC kwụrụ na nke onwe ya ka otu ndọrọndọrọ PDP na-agwa otu mba ụwa United Nations. Ọ dị mma. PDP makwa ihe ha ji wee na-akpọ ya bụ oko. Ijezie ga-agụta ya nke ọma dịka ọ dị n'akwụkwọ akọ nke Vanguard.
Ọ dị mma onye ma na-ege ntị otu a ka anyị ga-esi wee gbado ya maka na ọkazi anaghị eji akpa ekechie ya ọnụ. Anyị ga-ejebezi nnọọ ka anyị gbanyepụ igwe okwu anyị ka i wee nwee ike bata wee tụta otu nke gị n'ihe omume a na nke tata. Mana ọ ga-abụ ma ọ bụrụ na ị naracha anyị ozi a nke bụ ahụ ya ete ma sị nye na nkwụ n'oge ihe emereme a. Ị chọrọ isonyere anyị n'ihe emereme a? Ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụ ụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe emereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị na-eme ka 101.7 FM Umuchu. Ohere ọma maka ọchịchị onye kwuo uche ya. Ọ dị mma, ohere ọma maka ọchịchị onye kwuo uche ya, ma gị cheta na okwu dị kpụrụkpụrụ edewa n'okpụrụkpụrụ wee kwuo ya. Ịbata ekwutọla mmadụ, akajala onye ọbụla, ekwukwala onye dara ibe wee chọwa ka ịtụ afọ. Biko kwuo okwu dịka onye mara ihe nke ọma. Ndewo. Mama ya gaziere gị. No. Ana m eti ọnụ n'okwu onye na-ekwu na PDP ekwesịrị ka ndị Igbo onye ndị PDP asọpọtụ ya, bikọs ọ PDP bụ ụzọ mere ndị Igbo ihe. Nwa na-achọ ọnwụ na ndị Igbo niile bụ ha kadogoro PDP n'akụ. Anyị esi agbakọ aka sọpọtụ goro Peter Obi. Anyị mara ihe anyị ga-enweta ya. Nke ọzọ na-ekwukwa nke ndị Ebonyi steeti. Mgbe ya na-amụ achọ every time of work. Ya amakwana ihe mere ọkwere ka anyị ga-emere n'Oyerewa Naijiria ma mgbe ọbụla ọzọ na mgbe ọzọ na mgbe ya ama ihe ya eme ya tụrụ egwu ọzọ. Ya adịrị gị mma. Ọ dịkwazara gị nna m ya gazie. Ọ dị egwu mgbe ọbụla ogologo gwebere ogologo na be nwa ngwere ọ bụrụ gbata oge ọbụla gbata. Ọ dị egwu. Chineke nyere anyị aka. Ndị onye ka anyị kwudere ebe a? Ezigbo mmadụ mụ na gị akụwa afọ Lambert. Akụwa afọ nnọọ. The room of APs. Gaba n'iru nna. Udo dịle unu. Nkata unu kata maka metu ka agwajinye eziokwu alago. Ka agwa onwe anyị eziokwu n'obodo a, eziokwu alago. Ka agwagodi onwe anyị eziokwu ka nwee mmekọrịta, nwee nnọkọta, eziokwu alago. Tugozie unu. Ọ dị mma, egozie. Ọ dị egwu. Mgbe ti aka aga m eje n'iru akwụkwọ Facebook maka na anyị nwere ndị na-esonyere anyị nke ọma n'ebe anwa. Ndị onye ka anyị kwudoro ebe a? Mayor. No, mama. Amen. Monage. Anyị ewere uche na-eme ihe onye niile a na-ekwe na redio. Uche ka eji eke anụrụ n'oge. Anyị kwere idea anyị a na-eto mmadụ Chineke ya naanị ekwere okwe niile a na-akọ tori Peter Obi tori nke uche ka ndị Igbo si eme ihe. Na-ayọ ndị Igbo pati ọsọ nọrọ sikọ ọnụ ka anyị mara ofu onye anyị na-eto urugbe na na-eme na anyị emeso. Onye nọrọ ibe nọ na-akpọ ibe mgbe onye nọ ibe nọ na-akpọ igwe. Etu ka anyị si enweta ihe anyị na-atọ. Na m ekele Nnamdị Kanụ ọchị anyị were nwayọọ chikuruo daa ọnya okwu na-ayọkwa biko nwee ihe eji nsogbu eme ọ dayalọgụ ka ji emecha enweta udo Igbo chikọọ ọnụ ka ha mara ebe ha na-aga.
ọ dị mma ya gazere gị meyọ ya gazere gị nwanne mmadụ ọ dị mma enwe ndị nọ n'iru akwụkwọ Facebook biko ọ bụrụ na ị nọ n'iru akwụkwọ nke Facebook binyere anyị aka ịfụnanya ya bụ ịlaik ihe anyị na-eme ma gaa n'iru tụsara anyị ozi a Ikenna Daniel nke gị dị ebe a isi ọ bụ eziokwu na Obasanjo bụ mmadụ na-ezughị oke mgbe ọ bụ onye isi ala Naịjirịa iwe na-asị na ọ dị mma ka elebara ihe ahụ o kwuru banyere Atiku ọ Reverend Chijioke Ikenna Obi ka ọ bụ gị nwa zibatara ozi ya gaziere gị Stanley isere ọ dị mma agụata kọpa iwe na-asị ndị sineti na ha kwesịrị ọ dị mma ị na egwu ya bụ akụkọ o wutere m onwe m n'ebe a Stanley agụatakọpa nke gị dabatara ụzọ na-abụọ ya gasịrị gị nke gị dịkwazi ebe a nna Ches Daniel Ezeokoye iwe na-asị ihe ọma Chibuike haziri mee iwe na-asị nke mbụ bụ na okwu ahụ Maazị Nnamdi Kanu kwuru na ọ sị ka ala Biafra dere du ma sepụ aka n'ihe ọbụla bụ ọgụ na nsogbu ọ na-asị na ọ ga-adịrị ya na mma ọ dị mma ya gaziere gị ihe idere ebe a o buru ibu mana anyị agaghị agụpụtachi ya Ikenna Daniel agwala m nke gị ọ dabatara ugboro na abụọ Ogbonna Martin Maazị Chibuike esi na ị na-ekene ekene ọ dị m isi anyị jisi ike nke ọma nke gị dị ebe a optimistic Chinon ka ọ Chinon ya gaziere gị ise na-asị anyị ndewo ya gaziere gị Amaka Aniche isi aha gị bụ ọ dị mma ịbụ onye achị na ị na-ekene anyị ekene akarịzie ndewo onye ka egwudere ebe a ndewo ọ dị mma ya gaziere gị onye nke isi na aha gị bụ Eze Ama Machidebere onye achịna ọ dị mma iwe na-asa anyị jisi ike n'ọrụ ndewo onye ka ekwudoro Ndewo ya gaziere gị nna ndewo biko ọ bụrụ na ị kpọtụrụ anyị gbatụnata igwe okwu redio gị ka ọ wee kwuo anyị na nke mee ndewo onye ka ekwudoro ebe a nwanne mmadụ amụ na gị n'aka gị ka m si anụ ka nzọpụta mgbe ọ bụla mara ya na adị enweta gị ọ dị mma ọ pụta ndị akwụkwọ obi ike nke izizi etiti ọsụkwado ọmas kọmuniti ọ dị mma na nọ okwu m adịghị ogologo ihe m na-ekwu obodo ihe agbara aka ka eji enye enye ilezi anya n'ihe na-aga ịhụ na agụla ndị Igbo onye mara ile a jere n'ọrụ onwe mana anyị achọka ịghọta ya onye ma onye gbara ji ibe ọgbara ji ibe ọ bụ ya ga-enyere anyị aka the best thing bụ anyị na-eyi jikọta aka ọnụ na-esopọtụ ọtụtụ oge maka na agala anyị laa ife n'ihe mere Nnamdi Kanu enwu na-asịgo anyị laa yes Nnamdi Kanu kwuru okwu onye nwere uche na ndị uche ga-eji ata mango o nwere ndị mere ihe karịrị ihe Nnamdi mere ahapụla ha fis na ajọs na-ata nwoke mmadụ ahụ nyere ihe ọ mere ya si ihe ọ bụla pụtara n'ụwa ọ dị mma ya gaziere gị oge gị akụrụ gị ọnụ ka anyị wee nwee ike nabatakwazịa onye ọzọ ndewo onye ka anyị kwudoro ebe a eji ike nnọọ ọ na-emerụ nwayọ bụ ije onye bata na ọgbọ Prince Ejike dị okpo ejeghị ka odogwu n'obodo ugwu ọkwụ aka atọ n'ịgbọgbọ n'olu dị okpo ahụ mma so ebe nke m na-eji aka ahụ maka nwa ya enwetara ihe mbigbọ ekwere eziokwu ndị nke nwetara ihe akụzi dat na ha dị intelijent biko techi otu a wee nyochawa na-aga maka ọ bụrụ nna ya ga-atụ na nye enwere ndị ọzọ bụ ndị otu ya chie nyochawa ndị na-ekelekwa ma otu esi nweta ọ bụrụ na otu a ka esi enweta ọdụzin at least ihe ga na-adị mma ya ka m na-eji ka onye ọzọ nwee chebata ọ dị mma nke gị dabatara ugbu a Luke Chinazọ Chinwendụ esi ehihie ọma Chibuike iwe na-asị
na ọ bụrụ na ndị Igbo ga-ejikọta aka ọnụ wee tụnyere wee bagide na ntụliaka elu nke afọ 2023 na ihe ga-aka mma. Ọ dị mma dịka ị na-ekpekwazị ekpere ka afọ 2023 ka ọ bịa nnọọ ka mara ma ịkwafu ọbara a na-akwafu n'ala anyị a na ọ ga-abịa n'isi njedebe. Ọ dị mma Luke Chinaza, ya gaziere gị. Nke gị dabatara ugbu a ọzọ Francis Nnamani. Ọ dị mma ọnwa Amagonze na steeti Enugu ka ebo iso ehihie ọma. Onye ọma ije eme na ọ dị mma, ya gaziere gị nwanne mmadụ. Ana m ekene gị ọzọ Francis Nnamani maka ị na-esonyere anyị n'ihe mmereme anyị. Ọ dị mma, ndewo, onye ka anyị kwudo nke a dapụla. Ndewo, aha gị na-ebi isi akpọ? Amande nnọọ. Gaa n'iru. Ọgwụkwụ gbasara onye ndị agha Maazị Nnamdi Kanu ọtụ na Igbo na ya chọrọ udo, ọrụ iji hụ na onye ndu ebe ọ nọ ọ na-adịrị na mma. Ọ dị mma, ya gazie. 08151017777 maọbụ 09071121017. Ọ bụrụ na ị kpọtụrụ anyị itinye ọnụ n'okwu ebe a. Ọ dị mma, onye ka anyị kwudoro ebe a na nke ehihie a? Ndewo nwanne mmadụ. Ọ na-emere nwayọ bụ ije. Nne nnọọ Oriakụ Nkechi nyere ala ebo nọ. Nneo nnọọ, gaa n'iru, oge na-aga aga. Ihe m na-atụnye ụtụ nke m ọwụ ihe mwute, bụrụ ihe iru uju na-agbagbu nwaanyị dị ime. Ma Chineke mere anyị ebere na obodo anyị, ma ndị Chineke nara mkpụrụ obi nwaanyị a na ndokwa. Nke ọzọ onye m na-ekwu banyere ihe enyi m a kwuru, ekene dị Chineke n'ebe Nnamdi Kanu nọ, wee lasị ndị Igbo ka anya saa anyị, ka anyị were anya na-agbara onwe anyị aka ka o wedere anyị na mma. Ọ dị mma. Nke gị dabatara ugbu a Godwin Chidubem. Ọ dị mma, ngene Godwin Chidubem, ị na-ekene anyị ekene. Iwesi na ị kwadoro ya bụ okwu Maazị Nnamdi Kanu na-ekwu, wee na-akpọ oku ka e nwee udo na ndịda ala Igbo, wee na-ekpe ekpere na ọ ga-adịrị Maazị Nnamdi Kanu na mma. Otu a ka isi wee dị ya, Chibuike si otu a wee gụpụtakwazi ya. Ndewo. Ndewo. Ọ dị mma. Nke a adabaghị ma ọlị, dịka na awara nzirịta ozi nwee ka o si wee debe ime n'ọnụ ebe a. Ndewo, onye ka ekwudo? Ndewo. Aha gị na-ebi isi akpọ? Ọ dị mma, ọ nọ na-enye nnọọ. Nwanne ya abata mgbe ete ya aka. Okwu na-ekwere eziokwu na nwaanyị aka ime Chineke mara mkpụrụ obi ya. Gbagharakwana ndị nwaanyị na ha amaghị ha na-eme. Dịkwazara gị nwanne mmadụ. Ngwa ka m jebekene na Igbo ozi anyị dị ebe a, maka na enwekwazị ndị so anyị nọrọ na ya bụ ngalaba. Nke gị dị ebe a, Ituma Sunday Ede isara ha okwu na steeti Ebonyi. Ọ na-akpọ gị Paramount, iwe na-asị okwu ahụ Maazị Nnamdi Kanu kwuru na ọ magburu onwe ya, ma bụrụkwa okwu dara n'oge ya. Iso na welcome development. Nke gị dị ebe a, isi na aha gị bụ Chukwuebuka Mmadụ na-eme Anthony isere ụmụngụ ụbaha ọlọ. Ọ na-asị ogbugbu a na-egbu ndị mmadụ n'ala anyị a na ọkarịgo. Ọ na-asị ka mkpụrụ obi ndị niile egburu ka ha zuru ike. Ọ dị mma, ihe ndị dere ebe a bụkwazịrị ịbụ ya gaziri gị nwanne mmadụ. Nke gị dabatara ise Maazị Chibuike ọhazirume anyị daalụ. Obi adada isitere Owere Ezukala na mpaghara Orumba South, iwezi na nwaanyị ahụ aka kpara ji ihe mbigbo na o kwesịrị ka ata ya ahụ kwesịrị ya. Ọ dị mma. Ọ dị mma, Chinedu Adụ, ọ dị mma, onye nke anyị isitere Umesaga akọkwa. Iwe na-asị ịkwadoro okwu ahụ otu ụlọọrụ Federal Character Commission FCC kwuru na ndị Igbo ekwesịghị ka ha tụnyere otu ndọrọndọrọ PDP. Ọ dị mma, ya gasịrị gị. Nke gị dịkwazị ebe a, isi m Chibuike ọhazirume ehihie ọma. Ọjị John onye akpọ ọha. Ọ dị mma, isi na-ekele Chukwu ka nwanne anyị bụ Maazị Nnamdi Kanu ji wee kwee
ka udo dị n'obodo anyị abụ ala Biafra. Ọ dị m otu a ka isi wee gọpụta ya depụta ya msikwazi otu a wee gọpụta ya. Ọ dị mma ma gị cheta na ntụnye otu ndị a niile ọ bụghịkwa nke site n'ụlọ mgbasa ozi Omega kama site n'ọnụ ndị na-ezibatara anyị ozi nakwazi ndị na-akpọtụrụ anyị. Ndewo nwanne mmadụ ka ime ọ dị mma gbapụ ya ọsọ oge adịghị aka eme nnọọ amen mụ na gị representing R&D Zogo constituency. Nwanne ndị ka si ekwu na ọchịchị Buhari achọ ka Nnamdi Kanu ka ọjọọ ka Nnamdi Kanu ewezi Nnamdi Kanu n'ọchịchị a. Ihe na-eme ya kasị na ọwa eziokwu. Ama ekwu na Chiemene ma na Chineke na-agwa mba Nnamdi Kanu ya gaziri gị Princess Vivian Golden Chiamaka Ehioma Ọhazurume isi na ị na-ekwu maka nwaanyị dị ime egburu na steeti Enugu ebe anya iwe na-asị ka mkpụrụ obi ya zuru ike n'ime onye nwaanyị. Ọ dị mma Princess onye nke anyị isitere ekwulọbịa wezibata ozi adalụ nwanne mmadụ ndị onye ka anyị kwudo nwanne mmadụ emeto ọ dị mma emeto nọ ihe egosigo ndị Igbo ihe eji ha amaghị dịka ha mara Buhari na-agbara mgboga ghara ma ọ bụ Nnamdi Kanu soja ha agbara ndị anya ka ndị Igbo kịta ajịka aka ọnụ ndị ebekata ya atapọtụgo Nnamdi Kanu nke ndị na-azụ ahịa dịka anyị tinye ndị aka onye adịkwa n'azụ ọ bụla oke ọha n'ọnụ ịgaziri gị emeto onye nke wee na-asị Chineke biko ya bịa napụta steeti Imo. Andrew Wakwe ọ bụ gị na-ekwu nka isitere ọkwa ụdọ kenere m enyi m nwoke na ọkwa ụdọ Chibuike Iheoma isi na ị na-akwado ihe ọha na eze ndị Igbo kwuru maka Buhari ọ dị mma maka ịhapụ Nnamdi Kanu. Ya gaziere gị ndị na-ezibata ozi nke isi m daalụ nwa Ọhazurume ụlọ ọrụ INEC kwesịrị ịkpọ hope ka ọ bịa zara ọnụ ya mba agaghị m agụpụta nke a anyị ekwughị okwu maka hope Uzodimma na akara nzere asambodo ya Maazị Obinna onye okporo ọrụ ya gaziere gị. Ọ bụrụ na ị chọrọ ikwu okwu dewe ọnụ kpọrọkpọrọ wee kwuo ya ka udo nke onye nwaanyị wee na-achị n'ụwa dum. Gị bụ Francisco isitere ọgbụ ọdịmma isi na ihe ụlọ mgbasa ozi Omega na-eme na ọ na-amasị gị nke ukwuu iwe na-asị ka Chineke gọzie anyị niile ndị Igwe Francisco daalụ nke gị dịkwazi ebe a esi Maazị Ọdịmma ndị nke a bụ ndị na-ekene so ekene Linus isitere Amaọkpara ya gaziri gị nwanne mmadụ ndị onye ka anyị kwudoro ebe a onye ikpeazụ Ndewo Ọhazurume Chibuike Chief nnọọ anyị nwoke Charles Obiọha nke si ụmụ eke na Owere Nkwọ ji wee na-ekwu biko ihe m na-ekwu ihe gbasara Peter Obi ka ndị Igbo ghara ighewe ọnụ ya n'ihi na enyere anyị ikike ị na-ekwu okwu na redio wee na-ekwuchi ihe nọ ha n'ọnụ. Akpa na-agwa otu egbe si bụrụ nwa ọkụkọ bekee ka garuo ebe ahụ ya agbachie nkịtị otu ndị Hausa si agbachi n'ihi na ya anaghị anụ ka ndị Hausa na-eme disek polin program betu ya mechaa bughachie sị na ihe ahụ ha anụ oriri bịa bụrụ nwa ọkụkọ na-ebe nne ya na-ebie asụ nga ọ na-ebichi ewu nga o bie ha o ji bụrụzie ọkụkọ ka a na-eri. Ọ dị mma Chief Charles ya gaziere gị ọ dị mma oge anyị agụrụgo ọnụ. Ọ dị m onye mana ege ntị otu aka ị ga-esi wesịsa kpọm n'oge isi akụkọ dị n'akwụkwọ aka ala anyị nke tata ma gị cheta n'echi niile anyị na gị ka ga-anọrịkwa ala Igbo ga-aka mma ga-awụcha dịka nwa nnukwu ga-abata mgbe ti aka ka anyị na-abọchị ka ọnụ wee merube ya tuturu oge ahụ Chibuike Ọhazurume wee na-asị gị daalụ maka ige ntị.